anyị na-asị na mmadụ bụ ihe na-atụnye ọnụ n'okwu obodo wee dị mma ya bụ na anyị ga na-ekwu okwu gbasara ụba anyị ma ọ dị mma ma ọ dị njọ maka na anyị lefuru ya anya ọ ga-akala anyị njọ o wee bụrụ ihe a mere anyị ji wepụtara otu ọkpụrụkpụ okwu taa nke na-emetụta onye ọbụla n'ala Igbo bụ gịnị alụmdi na nwaanyị mana ọ bụ ihe na-atọ ụtọ alụmdi na nwaanyị maka gịnị na ọ dịzikwa osiziri ike sikasị asị na o kweghọzi omume ụmụmanụ ka anyị si eme ya tata enwere m nwa ikolobịa Igbo na-atọ ụtọ ọ gbasara maka na ọ dị ka ọkwadobeko aha ya wee bụrụ Maazị Olisaemeka Njọkụ. Maazị nnọọ Igbo ekele m unu. Onye ọzọ anyị na ya nọ ga-atinye ọnụ na ya bụ okwu wee bụ nwanne anyị nwaanyị maka gịnị ọ gbasara nwoke gbasata nwaanyị onye ọbụla nọ na Igbo ọ gbasara o wee bụrụ Nwaada Chinasa Ekwedike. Nwaada nnọọ Igwe nwere ekele m ụlọ. Nke taa dịka m si kwuo anyị na-atinye ọnụ na alụmdi na nwaanyị nna ịma ka ọ dịzịrị ma o si ka ọ dịzị ka ma ịnụgo O si ike. ịnụgo nwaanyị Alụkụmalụbe. ịhụgodo onye anya na bebi maka gị na ha niile onye hụrụ sị gị agba aka anụ nwaanyị gịnị ka ihe ọ pụtara agba aka anụ nwaanyị kedu ihe unu na-atụtụ ụjọ kedu ihe na-ese kedu ihe ọ Onwe ihe na-ese na-abịa n'ịnụ ọlụmdi na nwunye mana ihe na-achụ ndị mmadụ ọsọ bụ ihe ya na ya so maka dịka isi wee kwuo agbara aka arị ọjị ihe dị na ya and ije n'nwaanyị ihe na ya so karịrị a ga-asị gị weta nke a weta nke a weta nke a so ị na-erecha anya niile ya na ya so isi ka ị nọtụgodi maọbụ ka ije kpata ego ma ọ ka ije bute ike dịka ndị be anyị si ekwu ya tupu ijewe okwu ma ihe ya na ya so ihe dị na ya o nwere ebe ịkpatụrụ aka esiri asị gị weta nka weta nka ọ bụ na ihe ahụ a na-asịzi weta ekwesịghị ka ọ na nwoke ama nweta maka nwoke na nwaanyị na-ewetagasịcha ike mana rụ ha na ịnụ nwaanyị ha sị gị na okweghọ ha ya bụ maka anyị na-ekwu okwu a na-asa anya anyị na-ekwu egbowa nke ọ dị kedu ya bụ ihe a na-asị ha weta ọ bụ na aka esighị ụmụ nwoke ka o nwere ihe ọzọ adịbụghị dịzi kịta ihe dị na ya karịrị dịka m si wee kwu agbanawanye nwoke na nwaanyị a na-eweta ihe dịka a na-ekwu na mgbe a sị na a na-agba trezọ a ga na-eje Shoprite eje Roban Stores eje ebe dị iche iche mana abịa n'ịnụ nwaanyị ihe a na-eweta dị iche karịa ọ dị iche ọ bụrụ nke a na-eweta ma a na-eme ọyị nwoke na nwaanyị maka achọrọ m ịkpọ ụfọdụ ebe afa gbaa abalị ịnụ nwaanyị anyị anụghị dịka na na-eweta dịka list abụrụkwa list ofu peji ma ọ peji abụọ ọ nwere ike ọ bụrụ A4 dịka ihe ndị bọya na-akpọ raka project book o nwere ike raka dictionary maka dịka ebe ije a na-asapere gị ya page after page agbaghị ihe dị na ya ma ụtaba dị na ya ma rapa dị na ya ntọrị ka George na ihe na ya so ọ bụrụ egwu achụ ụkwa n'aka agba ọ ya bụ ụmụ nwoke na-esi anya ọsọ aba ha n'ụkwụ and ọ ya na-eme ụmụ nwoke na-abụ a na-emezi nwaanyị amụọ ya nwa a na-emezi baby mama karịa ọ na-eje n'onye a nụọ ya ka esi anụ nwaanyị kama o nwee ada nwaanyị na mụtara ya nwa ihe a na-emebizi nwaada ịhụgo n'ihe o kwuru maka na o nwere ka o si esi ike ọ bụrụ egwu achụ ụkwa n'aka ikwenye n'ihe okwu ka ọ bụ nnọọ na ọtụtụ oge ọ na-adị ka ụmụ nwoke maọbụ ndị ntorobịa na-anọ n'akụkụ wee chee ihe ọ ga-abụ ma ha agabekwa mana ha na-eche ihe ikwuru ka ọ si dị Eziokwu ihe o kwuru dị mma mana dị ya achọ ka mara mana dị ya bụ na n'uche nke m ụmụ nwoke ma ihe ha na-eme maka nwoke na-asị gị ọ bịa mụọ nwaanyị kịta na wedding
ọ jee gba nkwụ ya ọ bụrụ soldat ofu nwaanyị aka anyị ga-akụzi ọsị mba ka ọ na-echetụ ka ọ na-ede ka ọ marụ ka ọ na-ede ka ọ marụ kama emechanya ma ọrịa ma ọmụrịa ma ọ ga-eku nwa a na-akpụta okwu ịnụ nwaanyị azụ ọ dịka ihe ejizi egwu n'ala Igbo onye filidi hazi na otu o si wee metụ n'ihe dịka ọdịnihe dị ya ọ ma na dị ya maka na ụmụ nwoke ma ihe a na-eme ha na-achọ ka ha nweta taste of Nkechi, taste of Nkiru, taste of kpọọ afọ ụmụ nwaanyị niile dị na fonu ha ahama onye dị m ka na-akpụta anụnụ di na nwunye aka mana isi ha chọba ahụ ha ga-asị gị na alekekwa m onye a ka ọ bụrụ oriakụ m mana ka anyị na-ejegodi onye na-akpụta anụnụ di na nwunye n'ala Igbo onye adịka ka ọ dị ya mana ya na ihe na-ekwu bụ na ihe o si na o siri ike esighị ike nọọ ka ọ bụrụ na a na-ekwukwa okwu na ọ dị nnọọ mfe ihe na-ekwu bụ na ije ha na-enụrụ nnọọ nwaanyị ọ bụrụ onweghị ihe siri ike dị na ya mba ọ bụghị ije na ịnụrụ nwaanyị enwe ihe ị ga-eme dịka okwu mana ihe ahụ ị ga-eme na nwoke ịnọ na nwaanyị ha ncha bụ ofu ihe ahụ ofu ihe ka ọ bụ abụrụ ofu ihe abụrụ ka o si bụrụ ofu ihe mgbe a na-enye gị list a ka ị ga-eji ma ihe ha na Olitemeka dị ka ị chọghị ịnụ nwaanyị maka ijego enye gị list anyị dị ọma ije amaghị m ndị je ọdịrọ fecha mana ha gbara mgbe ahụ agwa gị ji orihe egote ọ bụ Emeka nsogbu dị Olitemeka chọrọ ime ebe ọ nọ wee si ọ bụ na ji onye a ga-eweta ka ọ bụ ebe ka ihe nwa siri ike ka anyị mara ihe kpatara n'ube nwaanyị abụọ maka naanị ji a ga-eweta ọ maka iji a ga-eje na ya and iji ọbụla a ga-eje na ya every step of it anyị nwe ya na-eji ada agba aka eje ekwesịrị ijere ije n'ọdị na nwaanyị so ije mebi nke mbụ ịkụ aka n'ụzọ agbaghị ihe ọ nọ na ya ịma njere ebe a ije ikiri ihe onyonyo ije ịma mgba aka ihe eje jiri ihe jee nye nna onye na-achọ ịnụ nwa ya na ndị be ha agbaghị mgbe ọzọ ị ga-abịa dịka otu ndị Igbo si eme ya ijekwa nke abụọ ya agbaghị ihe ị ga-iju ihe jee ada eme ya ọntị ruo mgbe a ga-asị na eme akwa ụgwọ isi nwaanyị maọbụ mee ịgba nkwụ ihe dị na ya ụlọ ekwu bụ okwu ahụ ka o si dị maka na akwụbeghị ihe siri ike n'ihe anyị na-ekwu kedu ka ndị bụ unu si anụ nwaanyị si anụ nwaanyị nwoke ga-abịa nwoke chere na nwaanyị afọ oge bụ ụzọ bịakwute nwoke nna nwa si na-enwekwana ihe mfube gị dị m obi mma wee si ekele ihe o si ya na nwaada gị amaka na anaghị eme o si ya ị chọrọ ịnụ ya asị ị chọrọ na ị ga-abịa ngwa gị ihe ị ga-eme mgbe nwoke bịazi ka abịa ya masị ya nna ị ga-eweta n'ọbụ shinaps ma ọ bụrụ ụtaba shinapụ anụ ma ọ bụ omenala Igbo ọ bụghị omenala Igbo ebe ka shinapụ shizi banye na ya ka nna nwa si chọọ ọ ga-asị ya bifo na ị na-abata be m ka ndị si ghọta ọ dịghị akwụbara ya n'otu a ka ọ ga-adị n'ụka onye si chọọ ọ sị nwoke a ejere n'ọnwa ma otu ọ sị ya nna ọ ga-ebu ụzọ n'ego anya ruo n'isi gị kedu ife ị na-alụ ma ọ bụrụ onye lekere agụmakwụkwọ ọ sị gị gụrụrụ ole kedu ebe irudebe kedu ihe ị na-arụ so ọ bụ nwoke bịa fụ na onye a ga-ahandụrụ nwunye ya maka nwoke ọbụla maka nwunye ya dị onye a ga-ahandụrụ nwunye ya sị oke nna bifo eme ya nke ije kpọta m nna gị ma ọ bụrụ onye nna ya dị lọsa ngwa kpọta nwanne gị nwoke onye ahụ bịa okiricha ha sọsọ anya nkịtị oge ne ha ga-agwa ya kiri ndị a ihe na-ekwu bụ na anya nkịtị ka a na-elewe yes ya ihu ha n'ime anya akpọrọ nwaanyị abụọ sọsọ anya nkịtị ka a na-ene abụọ sọsọ ya na-ene anya abụọ sọsọ otu onye ahụ dị otu o si gbara aka bịa ma ọ bụ otu iri ya dị abụọ nwa ihe ejiri ga-eme ihe a bụ ihe nọ n'ọgbọ ọhụrụ ka a nọ kịta abụrụ oge mgbe ochie mgbe enwe ike asị na onye a ọ na-arụta ọrụ ugbo ọfụma ọ na-agbata nta ọfụma ọ na-agbata mgbọ ọfụma abụrụ sọsọ ya ka a na-ene anya anya n'anya ka akpa gịra ka anyị bụ nwaanyị eziokwu onye gba aka bụ ịba na nwanne gị nwaanyị gwa na nwa gị anwụ ike ịma laik onye ahụ
because ị ga-achọ ka ilite ihe n'aka onye abịa na nwanne gị nwaanyị maka ụmụ Android phone ahụ ga-adị gị mma ị ga-achọ ka ịdị ka ndị ibe gị so onye ọbụ ihe dị na ya so abịasịa ịbịa ịnụ nwaanyị ndị nwe onye achọ ịnụ ejizie opportunity a tinyechazie ma ihe kwesịrị ihe na-adịbụrọdị na omenala Igbo tinye ya na list ya na-ekwu maka ya list ebuzie ibu a na-etinye ma generator etinye ma rapa asọm na ma a ga-agba agara agba ọtọ mana enwe ihe n'iji chọrọ n'ịnụ nwaanyị because ihe bụ ịnụ nwaanyị bụ or what we call marriage is when nwoke na nwaanyị bịa together isi na ha ịbịakọta ọnụ ka azaba husband and wife n'ọnụ oyibo ọnyanwa and that is the most important thing na-abịa ịnụ nwaanyị abụrụ ihe maka ihe enweta anaghị abịa na-eme ụmụ nwoke ada sometimes abụrụ ụmụ nwoke niile na-enwe ada na-afụ nwaanyị ha nọ dịka ngwongwo dị na be ha that is what you call property ihe a na-emebizi ma anụmanụkwu m si ekwu nwaada si na o sighi ike ị ga-ekwutere ma ka ya ghara isi nọ maka na ịbụ nwaanyị ọbụrụ ọgụ na-eweta nke nwoke si na o siri ike ya bụ ka ezi ha ga-eme ya nụ maka na mgbe a sị na o siri ike o sighi ike ahụhazụ ka a ga-eme mana ihe na-eme ka ntinye ọnụ bụ na ọ na-adị m ka ndị bụ ndị ichie ndị nlekọta ndị na-atinye anya na ya bụ ka esi alụ nwaanyị na bịakwa ha na-ewepụta ya bụ iwu ha anaghị ene anya na ndụ ndị ntorobịa ka o si wee na-emetụta ha maka na ọtụtụ mgbe ede ihe anyị na-aga-ede ada edere ya maka onye nwere ka onye ji nwayọọ wee na-ebigodo ndụ ya nwere ka o si aga ịghọtago a na-ede ya maka onye ji nkụ onye ji ife abịa a na-ede ya otu aha amaghị azụkwa mana abịakwa n'aka ndị ntorobịa ụmụ ndị ntorobịa na-achọ ka ha mebe karịa ma nke a gwara ha mee ma nke a ga-agwa ha mee onye ahụ chọsị na nke ya agaghị adị iche ya ha ga-emechicha ha ncha ome nke mbụ ome nke abụọ ome nke atọ ome nke ụka mee nke omenala mee nke nke ndị oyibo mee nke ndị oyibo nke ọzọ mee nke emekọtasị ihe a niile onye ahụ abịazatibe mkpu onye gụnyere gị ozi ya bụ ka m jikere gị ịbịa na alụmụ nwaanyị kedu nke kachasị gị mkpa na ya bụ usoro niile a ga-eme ka ọ bụ ha niile ka ị ga-emecha nnọọ daalụ maka ajụjụ ahụ ihe kachasị mkpa onye kachasị m mkpa na alụmdi na nwunye bụ ịkwụ ụgwọ isi nwaanyị maka aba na omenala Igbo ịkwụ ụgwọ isi nwaanyị ọba bụzi onye na-anụ nwaanyị ahụ enweghịzi ihe ọzọ fọnụ ihe ọzọ a na-emezi bụzi mmemme ịkwụrụ ụgwọ isi nwaanyị a bụzi nwunye gị ịga anya ka onye atọ ka anyị na-ama mmanya mana anyị ga-adị ya nwaanyị na gere nke ka gị mma kedu nke dị gị ka ọ kacha mkpa ha ncha ile kacha mkpa ha ncha niile dị mkpa mana a ga-eme ihe n'usoro maka omenala ga-adị na anyị bụ ndị ọcha ikweta nwaanyị kweta sị gị na ị ga-eweta nka weta nke ebe na ị na-eji ego aga ikwuo ya nwere ihe ome ka ntị ya n'okwu a enwe ihe ome omenala na bụrụ ihe a na-abụ eme ọ bụ final ọ mmadụ ka a na-emere omenala ọ mmadụ ga-anọkọ ndị mmadụ nọkọ mgbe tere aka si na ndị ka a ga na-esi eme ihe anyị mana ịba ndị anya ka ihe si aga mebi ịfụ na ihe si ike maka mgbe etinyere ihe ahụ ike ọ bụ mgbe iweta ihe a na-asị gị weta bụ ihe na-ada afịa arụ mana kịtazi like ihe a na-asị weta nke bụ ihe na-ajụrụ mgbe ahụ ka o si bụzi na nwa okorobịa na-achọgodo ịma ka ọ ga-esi wee ma chịkọnata ndị ya ka o ga-esi wee mee enweta ihe niile asị ya weta na-abụrọ ihe a na-emebu bifo asa dịka omenala mana nwa okorobịa na-achọ ka chịkọnata ndị o kwesịrị ije chọbachi ebe aka na nwaanyị ihe mee bụ na isi na ebe aka na nwaanyị o kwesịrị ịbịa bụ eme ka onye nwee ike toro ịnụ nwaanyị nụọ nwaanyị na-abụrụ ọchọ ịnụ nwaanyị ọchịcha ihe ọ ga-abụ na-agba ọsọ o kwesịrị ịbụ ime ka ọ dị ka eme ya ka ọ dịrị onye ọbụla mfe ịnụ nwaanyị
ekwesịghị ịbụ mmadụ chi na nwaanyị ọ bụ ihe ọ ga-abụ mechaa ọ dakwuo ogbenye na ebe ọ na-achị na nwaanyị ọ dịrọ mma mana mmadụ ekwenyere ọkwa ya ọ dị mma ndị be anyị na ahụhụ na okwu a ha ekwuchebeghị ya maka na ọ dị n'obodo ka o si dịkwa n'obodo ka ọ dịzikwa ka ha si eme ihe nke ha ụnabatago maka na site na ihe ndị ọbịa m kwuru ụnụ ahụgo na ọ dịcha n'iche n'iche onweghị ebe edere ya kwudo mana ụmụ ndị na-emezi akụ sie ike kpatara na ndị ntorobịa kịta achọghọzi anụ ọkacha ndị ụmụ nwoke achọghọzi na ha ga-anụ nwaanyị ka anyị tinye ya ọnụ ọ bụ na o nwere echiche nke gị maọbụ ka o si metụta gị maọbụ ka esi egwugasị na ọ ka mma na emebi ya na ọ ga-adị mma otu a tinye ọnụ na ya bụ okwu deelu anyị na o nwere ike anyị akpọọ gị maọbụ anyị megharịa ya bụ ihe mee ya ọzọ maka na okwu a na-asa anya anaghị ebibo ọ dị mma ndị ọbịa ekenekwa m unu maazị Olisaemeka ekenekwa m gị mana agba maka ihe nwaanyị eji na-eme ka nwoke mana anyị ga-ada nwụ mmanya aga m abịa nwụ mmanya nwaanyị Chinasa ekenekwa m gị mana jiri nyekwala aka ka a na-esepụta maka na ị na-asị na o nweghị ihe o mee ndị be anyị ekele m ka ọ dị mgbe ọzọ